The final journey of the late Ezinne Madam Fidelia Nwabude Obidiegwu, nee Okoli, aka Akawo, commenced as her body leaves Adazi mortuary for her father's house at Oboji in Orumba South local government area of Anambra State. Thereafter, went to her husband's house in Agolo for lying in state. The late Ezinne Madam Fidelia Nwabude Obidiegwu was born into the family of late Pa Okoli Obiefuna and late Madam Irene Okoli 95 years ago. Ezinne, Okoli bana. The driver himself, just put Okoli obi. Ha! Ife. Ife. Adakada. Ife ka ị na-aza. Adakada. Ezinne. Ezigbo nwaanyị. Miss Vine. Chineke anyị na-ekene gị n'ụbọchị taata. Mgbakọ anyị gbakọrọ taata anyị hụ n'inyo, onwe ogbu n'inyo. Miss Vine ka anyị bịara asụ banyere ọnwụ ka ọnwụ. Anyị na-asị ekene dịrị gị Chineke. Ekene dịrị gị na ndụ obi. Ekene dịrị gị n'ụmụnne ya, nwoke dị na ya, nwaanyị dị na ya, ụmụaka dị na ya. Ekene dịrị gị. Ndị bụ Okoli obi wee gbakọ Okoli obi na ndị so ha ikwu nne gbakọ ịnabata mama anyị, nwanne anyị nwanyị, Miss Bayi. Okwu anyị na-ekwu bụ n'aha Jizọs bụ na ihe niile a ga-eme taata a ga-eme ya n'aha Chineke. Amen. Udo ga-adị, esemokwu agaghị adị ya. We will do everything in love. Maka na onye a na-ekwu okwu o nwere ihe ọ na-eme. Onye a na-ekwu maka ya bụ onye udo. Ekele dịrị gị Chineke. Ọwụ na ha nawa agụrụ, ha ga-abatakwa agụrụ n'udo. Ndị ga-eje
ndị ga-esi ebe a wee jee agụ a ga-eje nata n'udo. Thank you, precious Father, for in Jesus' mighty name we pray. Amen. Kenewa akwa ndị bụ Okoli obu na-ekpu ada ha nwa akwa azụike wee donye ya n'ala. Ọ ga-eji akwa wee na agaghị ewepụta ya. Ọ simple akwa ka ọ bụ. Ana m ekpu akwa nọ n'aha ndị bụ Okoli obu na-ekpu ya n'aha Onyenwe anyị, n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. It is well. Arrangement now. Arrangement okay. You know now. Okay. Does it?
Sa Fidelia Obidiegwu ọkwa na mmiri nne mụrụ injinia Zubi Obidiegwu ọ na-amụrụ Isa Obum Obidiegwu wee mụọ anyị ụmụ ọtụtụ Ezinne Fidelia Obidiegwu Okoli ọya na-akata Ezinne Badabany Nora Nwanenyu Manni Akawo nnukwu onye nkuzi ibe izụrụ azụ erika ife izụrụ azụ erika na nwanyị na anyị na-asị gị nnọọ na be gị anyị na-ekele Chineke na ndụ gị daalụ.
aka nke ukwuu na mkpagbu niile. Ihe nke a anyị agaghị atụ egwu ụwa na-agbanwe ọ bụ ma a na-ewezu ugwu niile n'ọnọdụ ha gaa n'etiti obodo. Dị elu ya Otu mmiri ya niile na-eme ka obodo Chineke ṅụrịa ọṅụ bụ ebe agaghị ewezuga ya n'ọnọdụ ya. Chineke ga-enyere ya aka mgbe chi bọrọ. mba niile ọzọ. Jehova nke usu niile nke ndị agha nọnyere anyị. Chineke nke Jekọb bụrụ anyị ụlọ elu. Na-eme ka agha niile kwụsị were nsọpụ ụwa. Chineke a ga-ebuli m n'etiti mba niile, a ga-ebuli m n'ụwa. Ka anyị niile si Jehova nke usu niile nke ndị agha nọnyere anyị. Chineke nke Jekọb bụrụ anyị ụlọ elu. The Lord be with you. Let us pray. And we thank you for the gift of life. We thank you for gathering us together from far and near places in honor of your late daughter, Ezinne Fidelia Obidiegwu. Heavenly Father, we have gathered to pay last respect and honor to your daughter as your church and as your servants. We pray that, Lord, you will speed all those that are going to be part of this program and that you will bring them safely from their various homes down to this place. Heavenly Father, we also ask that you will take charge of this program. You will be the beginning, you will be the continuity, you will also be the end of this program. Father, even as your church honor you at this moment, strengthen the family, be their source of comfort and consolation. And Lord, let your name be glorified in this place, in this program, in this community, and in this diocese. For in Jesus' name we pray. Amen. Amen. Just here. Be joking. One of them. onye mkpụrụ obi nke ndị ogbe na-anapụta gị gị napụtara ibu ọrụ anyị ji obi anyị wee na-ekele gị ekele na ọ dịgo gị mma ịnapụta odibo nwaanyị na-atụtụ ụwa ọzọ a na-ayọkwa ka iji ozi anyị ezinụlọ anyị dị nkasi obi ka e wetara ije ozi anyị n'ime otu ndụ n'ụbọchị taa ọdụme ọkwali onwe anyị ka anyị wee na-efe gị na-ejere gị ozi ruo mgbe anyị ga-ezu ike na otu anyị nwere anya na odibo nwaanyị a na-ezu ike nke a ka anyị na Jizọs Kraịst. Go this way.
His Grace, the Most Reverend Alexander Chibuzo Bezim, PhD, Bishop of the Province of the Niger, Bishop of the Diocese of Okra. Your Grace, you're welcome, sir. When we finish here, look at them. Consecrate this grain. We pray you and grant that your servant Fidelia Nwabude, whose body is to be buried here, may dwell with Christ in paradise and may come to your heavenly kingdom. In the name of God the Father, Amen. God the Son, Amen. And God the Holy Spirit. Amen. And so, Lord, we thank you to be renewed in the name of Jesus Christ. As we continue to our morning, oh Lord, we pray that you will comfort the heart of those that you will lead us through, so that when we finally come back to put Mama's body, thank you, Father, for answering our prayers. All that have bodies were here to honor her. We want to welcome our Father in the Lord, Bishop Eno from Africa. He will preach in the church and he will represent me there. We have been in touch with this family and everything will go on very well. If I had a better Chineke made a kind of 95. I need 95. My dear lady. I cannot know. I don't do possibility. 95 years. Chineke, onye ka ji bịa na mma ekpere ma m ekpere.
I'm just only 62. So you can imagine. You know, you are 52, say it in 10 years ago. You will get to 90. So you can't die at the age of 100. Yes, so you can see I'm 62, so I'm closer to 92 than so the Lord will bless you. So for those of you, don't pray for, be thanking God for Mama. Mama has tried. Okay, so clap for Jesus, somebody. Our God is a faithful God. Amen. So God bless you. Edwin. Wait. Look. Oh, yeah. Okay. Okay, that one. I'm okay, sir. Well, to you. At St. Peter's Anglican Church, Agolo, people from all walks of life gathered to celebrate and honor the wonderful life and times of the late Ezinne Madam Fidelia Nwabude Obidiegwu.
see your awesome God. And I saw the Holy Trinity, New Jerusalem, coming down from God out of the heaven, like a beautiful bride prepared for her husband. I heard a loud shout from the throne saying, "Look, the love of God is now among you."
yet we thought it was safe as we were going around. Us with the gladness and leaves and children's song. The sun looked back in the street, the moon was gold and still, and the shadow of the cross arose above the lonely hill, and the shadow of the cross arose above the lonely hill. It was kept, you have nothing to me. I saw the holy city, beside the timeless sea. The light of God was on the streets, the gates were open wide. And Lord, might enter, and no one was denied. By night, or sun could shine by day. It was not in Jerusalem as wolves passed away. It was not in Jerusalem as wolves could not pass away.
identify with him as he mourned the loss of his beloved mother and as he buried her today. We have come to tell the entire Obidiegwu family, and it is our prayer that God will be your source of strength, comfort, and consolation, and that the good Lord will strengthen the entire Obidiegwu family in Jesus' name. When yesterday I received my last funeral brochure, and I went through the pages of the brochure, I decided to read the biography written in honor of Mama, and I went to the section of children and grandchildren, and I said to myself, what we have in the brochure is like, if you are not a clergy now, or if you don't know God, you cannot marry Mama's daughter. And so Mama is blessed with a son-in-law who happens to be a bishop and a servant of the Most High God. Our mother will salute you. God bless you. So, then when I find out that Mama is a woman of prayer, I became more interested about Mama, because all that I need for our person is to pray. And prayer is a daily necessity for human survival. No wonder Mama lived up to 95 years, just 5 years short years of my father when he died in 2022. My father died at the age of 100. And when I served in the office as the bishop of the Diocese of Okoli, many came around to sympathize with me, and I said to them, don't worry. You know, the pilgrimage of my father here on earth was very big. We live for only 100 years, and those years are very quick when compared to the years of his ancestors. Because my father's old grandfather lived 160 years before he died. So his grandson died at the age of 100. It means, when we talk about being faithless, we are not talking about the faith that moves mountains. But we are talking about the faithlessness of our refusal to accept Jesus as our personal Lord and Savior. Have you made peace with him? Have you received him as your personal Lord and Savior? Or you are still living life as if your life is your own and that it is going to end in your own way? Come on, he said, secondly, the faithless. Number 3, then the detestable. There are a lot of detestable people that if you look at them, they don't live as human beings. They do a lot of unspeakable things. Sometimes you wonder where they are coming from. A detestable nation is an example of detestable nation is our country, Nigeria. Sometimes all of us are confused. All of us simply detest this country. Am I right? Because of what is happening, because of what is going on. Just look at it. We wake up on Tuesday and they just increase fuel and subjected all of us to unnecessary hardship. I spent almost 100,000 naira to keep my family to come to this place. What kind of country is it? If everybody is simply not happy with the country. But what about your life? We are complaining about Nigeria. What about your life? Are people comfortable with the kind of life you are living? Is God comfortable with the kind of life you are living? Is your life in right tune with God? If your life is not in right tune with God, then it means you are detestable before God. And these are the third group of persons that he said will experience the second death. Remember he said the murderers. We are not talking about only those of them that physically kill, but those of them that also kill by their tongues, by their falsehood, by their testimonies. The lie will carry up against another one that led to the pains of an individual. That is more than enough. It was because of the evil testimony he gave that woman, that man
suffered those pains. You have killed the person. So those are the 4 fruits. Number 5 is sexual immorality. Again, there is problem there in your house. Sexual immorality. Extramarital affairs. Boyfriend and girlfriend. Hello? All of us in that group, we are there in that 4th group. Sorcerers. Those of us that patronizes idiots. Those of us that patronizes native doctors. Prayer home spiritists. You are involved in sorcery. It is not only the diviners that are involved in sorcery. You that patronizes the diviners, you are also involved in sorcery. If nobody patronizes the diviner, will the diviner continue in that business? So as many as patronizes them, all of us, we are involved in sorcery. The number 6 or 7 said, I don't want you out of the past. Then he ended his mercy and all lies. Even this morning, some of us have laughed. Before we came to church, we have laughed. I remember the last time somebody called you on phone and you were still in the house. You are not prepared yet. He said, Lord, I'm coming. I'm on my way, I'm coming. When you are in the house, you are not waiting. You said you are coming. Have you not done? Hello? And that says, all these ones will have their portion in the lake that burns with fire and salt. And it is this that is called the second. People of God, what kind of life are you living? What kind of life am I living? Let's miss today the day of Mama's honor to mend our ways and to make peace with God. Knowing that Mama was a godly woman. Knowing that Mama was a woman of prayer. Knowing that Mama always draws strength from God and lives for God. Let us like her decide to live for God. Give our lives to Him. Draw strength from Him. Pray for ourselves, for the church and for the nation. And if we do that, we will miss the second death. We will not die again. But after this death, that Mama has experienced, we will live and live with God. May the good Lord give us grace to spend eternity with Him in the name of the Father and of the Son and of the Holy Spirit. They are
want to appreciate my Lord Bishop, Bishop of Okoli Diocese, the Right Reverend, to stay with us and to celebrate with us. My Lord, we appreciate you. I want to also appreciate our Archbishop. Appreciate our Archbishop, the Archbishop of Akawo, and the Vicar of the for all his efforts in making burial a success, and also at the same time the immediate Archbishop and Vicar of this Anglican Church, Venerable Okoli, for all his contributions. The work that started these plans, he guided us, he shielded us, he directed us, and today we saw the outcome of it. And also the Dr. Gilbert Martin, the branch of the family, made this solution a success. And at the same time, I want to extend my greetings to all the venerable that are here, that are in attendance, all the reverend canons that are in attendance, all the reverends, the church leaders, and the wonderful choir that are here, that have given us a great song that will echo. I want to appreciate all the association officials that are here present. Tonight, ladies that are here. I want to also appreciate Ezinne, the mothers-in-law that are also with us, where my mother belongs. I want to welcome you all. I want to also appreciate ndị nna anyị ochie, Okoli family of Okoli. I want to appreciate them. Without them, this burial will not be a success. They made everything easy for us to make sure that we have the same language. I also want to appreciate all our in-laws. I want to appreciate Bishop Fidelia Nwabude, the Bishop of Rivers Province, and all the pastors that came with me from Port Harcourt. My mother stayed in this house all more than years, about 4 years before the year of my mother, and I want to appreciate it on behalf of our mother, and also our in-law, Reverend Dr. Brian Okoli, for the love they have for the family, and all our in-laws. I want to say a very big thank you. I want to appreciate the Sisters Anglican Church, the also African Church, also Gabon, where I worship. I want to also appreciate St. Nicholas African Church, Rivers State, that are here with us, and the Ezinne Christian Association in St. Louis African Church, where my elder brother belongs. Also the LBU, I say very welcome to chiefs, the friends, and our well-wishers, and I will not fail to say a very big thank you and appreciate to go to the family for coming together to make sure that this burial is a success. It is my prayer that God, in this midnight blessing, will take us home safely to the need of heaven. Amen. Fidelia Nwabude, our dear sister in Christ, go forth upon your journey in the name of God the Father, who created you, in the name of Christ, who will suffer for you, in the name of the Holy Spirit, who sanctifies you, and may your rest be in peace, and your dwelling place in the paradise of the people of God. Amen. Hallelujah.
you're welcome.
church service, the body of Ezinne Madam Fidelia Nwabude Obidiegwu was taken to her husband's compound and laid to rest.
dị ndụ o jupụtara n'ịhụju anya ọ pụpụtara ibuda ya dịka mkpụrụ osisi ọ na-agbabụ dịka ihe ofu ọbụla ka ọnwụ mkpesi ike nke okwukwe ihe niile nke nna m na-enye m ya mere obi dị m ụtọ mmụọ m na-aṅụrịkwa ọṅụ ị ga-egosi m ụzọ nke ndụ n'iru gị ka ọṅụ zuru oke dị n'aka Chineke nke bụ ife niile narakwa arụ ya nye n'ala aja lara aja ntụ lara ntụ uzuzu lara uzuzu ka Chineke gozie ya debe ya onye nwanyị mụkwasị ya ihe ka iru ya wee mere ya ebere onye nwanyị gosi ya ruo ọma ya nyekwa ya udo onye nwanyị nọnyere unu bere nke onye nwanyị ọra n'ihe ọjọọ dị na ikpere onye nwanyị zikwara ndị anyị ihe ọjọọ ịhụrụ anyị n'ime ọnwụnwa ọdọpụta anyị n'aka ajọ ihe n'ihi na alaeze bụ nke gị na ike otuto mgbe niile amen onye nwanyị nyefu ndị amara Chineke zuru ike n'udo non limites great shepherd of the sheep, by the blood of the eternal covenant, equip you with everything good, that you may do his will, working in you that which is pleasing in his sight, and the blessing of God Almighty, the Father, the Son, and the Holy Spirit be amongst you and remain with you now and forever.
Jesus Christ, Many groups, including families, in-laws, and well-wishers of the family, came to pay their last respect to Ezinne Madam Fidelia Nwabude Obidiegwu, who have made her marks in the sands of time. Hi, Chief Dano. That's a wonderful presentation. Amen. Akawo Teachers Union. Akawo Teachers Union. Found on our table. We're not sympathizing with the family.
This is the Barnabas. I am little Mike. We're going to get a table. Jehovah need no other man. Nine. One and one on the modern lane around the top.
for presentation. On behalf of the vicar Kavame presentation. Odogwago. Uchenabo. Dalo. Biko. Yesu don't depend. Obidiegwu. Olatachi. Keye Biko. On the Silver League. Onibo. One Marca, Diana. You have one on power. God bless you. Amen. Kaina Bata, Oduokwa family. Also Zulagolo. Our chiefs are AC Oyakwa. Also Zulagolo, no Pogo. Oriana Batai. Also the battle. Our chiefs are in one of the but you know, I make it again. Romain. So,
Lady Zubi Obidiegwu Okoli na-etinankai anyị na-ekele gị adajisike mana nwaanyị bụla mere anya ọ chukwu ka iwe niile dị n'aka daalụ ndị bụ okeke ụnụ atara anyị gakwa n'agbanyeghị etu ọnọdụ dị daalụ na ọ ga-adịrị ụlọ mma. Thank you. Ndị na-akụ oge na-akụkọ biko na anyị ọrụ na-ayọ ya na 1 minute anyị nabata ọnụọgụ memba anyị ama nọ n'ego ogene mana onye anyị ga-anabata na ebe a obele Malo de Amalo. Team there. Right? Very vibrant young guy. I make it a prof. Agaja. Oko Bulu Sodiana Table. Hey! Odogu. African family. Odogu. Ghana Table. And now you're from Port Harcourt, all your friends from Port Harcourt. Onye? Onye dia? Atofuna Leon. Omalo ngore. Ego go na chara ya. Aga adere mai. I need to know our friends from Port Harcourt. Those that come from Port Harcourt. All the way from Port Harcourt. They are here. Honorable Chief Sir Charles Azibi. Today, Commander, they get on the mother. There's in there. I think I don't get the honor. The honor. Thank you.
Botulia. Awa weze buwe. Awa fashion samu baba ke ni pe butere ni bumu. Ah ni tere bumu. Agabian kai kenan. Ah ni tere bumu. Ah ni tere. Akodora ni te manu ba. Ana Yes. Yeah, hello. You want it all that I have today. You want it. Ezinne Ubechukwu. Nalo. Ah, odogun àwọn amankwe.
aka anyị anyị na-ekele nnọọ No, then Akawo, my own personal number. Thank you very much. Anyị ekelekwa ndị PU Port Harcourt. Anyị sị na ya dịrị mma naanị. Port Harcourt. Santos. No. Ọnwa anyị na-ekele aka na-enye enye. Anyị kelere unu ndị PU. Uche na-abọ. Anyị kelere unu. Ndị oge anyị lọmalụ Chief Blades nnukwu ọgọ na mgbe ebe Obidiegwu anyị na-asị gị nnọọ ọ na-anụ ada ka ahụ ojitekwa anyị na-asị gị nnọọ ọgọ nnọọ nnọọ ka ndị bụ mmanya pụta na n'ilu ebe ahụ ka ndị bụ mmanya pụta na n'ilu ebe a n'ilu ebe a ka ọ sanye ebe a mmanya ma ji ibe niile ka ọ sanye ebe a aka ya n'ụmụ sate ọnwa ọgọ eme gaa n'ilu Mike dị ebe ahụ ahụ eme ọ na-aga n'ilu Ogo, ana m ekele ọnụ makwa na otu anyị siri bido anyị na-agọkwana ya na-agọta ya ọfụma. Echetara m okwu nna m kwuru mgbe m na-agba akwụkwọ ọsọ tọrọ anabata anyị onwe nwa nwaanyị ọdọ na anyị ga-abịaghachi azụ bịa kpọrọkwa. Ọ eziokwu na ihe mere na onwe ihe anyị nwa ga-ewu uju, mana akwụkwọ nsọ gwara anyị sị na agaghị eru uju n'ihi na anyị nwere ọdịnaya nna ahụ na anyị ga-akwụkwa mmemme ọzọ. Amama na onwe ya hapụrụ ihe a ga-eji echeta ya anyị ga-ebu ya n'obi. Chineke lere anya sị n'ebe ọ gbasara 95 years is not small. Anyị na-enye Chineke otuto taa ọ ya ka ma na ụmụnne m ndị nwoke na ndị nwaanyị ma ndị ụmụ nwaanyị anyị lara alụ ma ụmụnne m nwaanyị dị ma ndị enyi m na ikwu na ibe akpọrọ ma ndị chọọchị m siri ịkpado asọpụrụ ebe a anyị na-asụ ka anyị niile ichebe mmiri were ọṅụ were na-ebe mmanya kwado ya enwe ike ịla n'ugbo. Ọ bụ anyị na unu anyị mma ikwuo na unu na-abịa ọzọ. silently. I'm of the win. Nukada, Golivan, Akanam, Lawyer Puganeme,
Blight. Blight. Ọgọ anyị nwoke. Ọgọ anyị na-ekene yi. Anyị na-ekene yi ọgọ. Bịa kelee anyị ọgọ. Bịa kelee anyị. Ọgọ wikwu ịkpa. Maka na anaghị eli mmadụ eli. Ya ndị na-abịa n'ichere nụrụ na ndị ọgọ anyị nka nọ. Blight. Blight. Cancer. Ụmụada ụbọchị nọkwa ebe a wee na-anyọ. Kee ndị ụmụnna. Kee ndị ụmụnna bịa mbụrụ osikapa dị ebe a na mọt ka anyị nabata ndị ọgọ anyị. Si ọbọchị bịa. Ndị mụtalụ Akawo. Anyị na-asị ụnụ nnọọ onye ọcha onye nnukwu nwa nnọọ ị ga-ana nnukwu okwu n'ụbọchị taa ọ dị egwu ọ Chukwu mere ya ọbụla mmadụ ha na-ekene gị nnọọ. Benjaba Michael Naba no Praise
Then he had to wear, yeah, kind of walk. Dia de top, more de bois. Azu bi ke makai si eme, eme ja azu bi ke, njem account number, akunye ni deba. Tim kwenu, tim kwenu, tim kwenu. Dia ni tikwele kwenya na ona. Ozu mama ozu ozu eji ebebere akwa kama na asụmike ebebere akwa iji ọma ebere akwa akụkụ m mgbe orisa mere anya ele amaghị m ma mụnwe na onwe m ebeburu m akwa ebebe akwa orisa dịka anyị na-ege bụrụ anyị na-ege bụrụ Chairman, in another one, Azubike Makai is a man, and Azubike, njem account number, Akunye in the bar. Tim Bueno! Tim Bueno! Tim Bueno! Yeah, it's when they went now, Ozu mama ozu ozu eji ebebere akwa Kamana asụmike ebebere akwa iji ọma ebere akwa akụkụ m mgbe orisa mere anya ele amaghị m ma mụnwe na onwe m ebeburu m akwa ebebe akwa orisa dịka anyị na-ege bụrụ anyị na-ege bụrụ Chairman, in another one. Professor Chidi, thank you. Ezinne, Chukwuoyuga, Achi Fosia Mokwe, and the book of Renudi. When did you go and do but you said, no, to do it. Maybe the last 93 all we had children, by any, I'm going to family, from after Endo family, or Kaba family, right? Dano, other African, Dano. Lady Mombo, no problem. She's a nun. Where are you, man? Or Kaba family? Who do I make it? Well, where behind? Thank you.
Akawo, Ezinne, Fidelia Nwabude Akawo Okoli na Okoli agwani apale fa oya ga ndogo anyị chiwe bịa n'ụbọchị taa ndogo sa Fidelia Obidiegwu ọkụ ọba mmiri agụrụ anyị na-eke n'ọnụ na-asị ụnụ nnọọ obi n'ilu mgbede ekelekwe mi ekwu na mma fụrụ anaghị mba ekele n'ime ncha ọma mee anyị kelere ụnụ nnọọ
and family. I make a no. This is like anything. I got a man. I make a name. I can none. It's I think we'll be on the side, for the banner room. I go over now was a mother by mother. Go on away. What is the biggest in my car? Ezinne Empire was represented by Lady Empire was from Okoli. Mommy, we say welcome to you. You are welcome. No. Lady Empire was Amen. What I make a little no. Hey, guy, can how you Obi ability. I said no. No one each is Obi. I make a ability. Obi again. Kale Ezinne, the managing director, Liverpool Resources, Port Harcourt. What you want? Second time. I'm making on. We are doing onye biko ebe ọbụla ị nọ bịara na tebụl ọkụ ọbụla ụzọ ebe ọbụla ị nọ bịara na tebụl ebe a agụrụ frensfọdụn erutego dịka m gwara unu n'ime anyị ga-afọ oke ndị na-abịaga ife a bụ ndị Ichie Ugodinobi Group High Chief Ichie also Celestine Okafor, the Managing Director Alusi Group, Director General Rumen Christie, Esu Ugodinobi Agolo, Abu Munzime Bunando, Konaba, Abu Mozo Wokoe, Abu
Honorable High Chief Emekife Ulu Abiola, Abomo High Chief Mbamalubo Akotes, Abomo Ezeakundi Wazon, Abo High Chief also Judy Igwe Malora, Ojina Kagolone, Ide Gluzi Bosobiaja, Anima Fokwa High Chief Honorable Sir Barrister Ogomagimara, Afomo also to obey the Wapado, Chairman of the Dama Village However, there's one more child, High Chief Ben Okoye, Maderika One, Uwana Anima Honorable Barrister Chico Okoye, Numani Simba, Haide Kemono, it is probably Esu Godnobi Group. How far like that? It's a little number. Watching a mellow, the Pezalo, Otrobay, I keep a sonora. I can a little Chicago. Right? Iga Bogana, Dana Nikan, Ichia Zugonobi, or don't walk it. Right? I didn't know. Where are you of mine? None. Then for the back alley. So right. What's this okay? No, I'm a yank. They go video. I got oh, mama. Oh, that's one of my eyes. I am an engineer on a group and I'm called Friends for Me International. Of course, I'm there and they remanded each other. Only the teachers on there. So I was here I saw them go. I spun on fire, was everything. And I got out, guys. All of our one from there's any family. Now it's time. And it's surviving none. Can I give you cry? Bishop, the father. I make a little boy, the leader. Father Abatai, okay, say me, but the man of our mother, go by the way, evangelist and make it. Look more we see about those who are and make it, darling. Like I say, the board chief for mine. Nagogo, Dogai, Oga Kuramili, Oga no nobody, Dodachi, Akoria Billy, where I drew no man, none. Ilaimana Akawo, Analugo, almost in Akan Nichubu, no yo, Makopi Lazy Bondo, Manuna Mara, Mama Pilezi Bondo. Who questioning me? So the dog of Mama no way from what I know, Mama. Who do you know? None.
Iwe nwa n'obi anyị kparịa na mgbe abalị ọ dafụla Ukwen! Mụọnụ! Fanị! Adadị kwen! Adadị kwen! Adadị kwezuo nụ. Biko ọ da-awụdụ fewere obi ọgbọchị. Ịbịa ọgbọchị ihu ha anyị mara na ihe ị na-eme eme. Ndewo. Ngwa ka ụmụada kelekwu ụnụ. Adadị kwen! Adadị kwezuo nụ. Ihe dị ka nwanne ọkwada ka anyị webe ụmụ anyị anwụọla nwoke esi ife a nabatara ma nke anyị hụrụ agbagha anyị ada ji enye anyị agbagha adabe mma jere ji enye anyị n'isi zụọ ya ihe ụkwụ anyị nwere anyị gwara anyị anyị ọkwana ya enyekwa ya bụ anyị Ihe nwere bido nwere isi njedebe ama m na epụtara na biko oge unu ga-anọchakwara ya efi unu na obi ya ụtọ ahụ na-agba alụga wee nabata m dịka isi wee dị na nna anyị na ịgba ihe anyị dobe ya efi oge gara aga were were na alụ Faide nwanne anyị nwanyị ndị ụka sị ha atụwa ha anya bedekazi ha atụchaha ọgwụghị atụwa ha anya na nke o rụzuru ihe niile na-eme ya uhie unu na-enye anyị ewu ụrụ bịaba anyị anya mara na mma abịa ọkwa ihe ọwụrụ ya wee ihe ahụ i mere onye nke iji emere ya dịka ọzọ ihe iji kwa nne mgbe nke na ụmụ nwaanyị ji ekwa a na-esi eme ọwụghị ihe ọjọọ ihe mmadụ toruru echere ya ọzọ ahụ nne unu toruru iji ebi na ụlọ ruru ya wute ebi Obidigwe ji akwụchi ya ụlọ mmaji n'aha Jizọs ebe esi weta ego a Obidigwe abụrụ n'aka nne ya ka ekpe n'ime ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama ibe onye a nọ na Chukwu ga-edu ya na nka n'aha Jizọs ụlọ agaghị enwe mkpọji ụgwọ ọgwụ ego a ga-abịa dọbụrụ dọbụrụ n'aha Jizọs anyị kelere ụlọ obi anyị eruo naanị nsogbu adịghị. The late Ezinne Madam Fidelia Nwabude Obidiegwu was a devout Christian and a teacher, married to late Honorable Godwin Obidiegwu, with a marriage blessed with 5 illustrious children and grandchildren.
A befitting funeral was indeed given to the late Ezinne Madam Fidelia Nwabude Obidiegwu by her children. As they celebrated her life and prayed for eternal rest, they still looked forward to a great future of living out the legacies of their late mother, who will forever be in their hearts.